Afambo umeji nke onye umaduzie nze Chinedu umaduzie nze Umugu nwanne umaduzie and nze Chinyerugo. Today anyị na-eme omenala anyị na-eme n'Unubi anyị na-eme once in 5 years a na-akpọ ịzụ afịa ọzọ. So today ka anyị na-eme ndị chiri ọzọ ọfụọ ọ bụghị ihe dị ka mmadụ dị ka m chiri ọzọ since 2007 azụgo m ahịa ọzọ ihe ụtọ ahịa ọzọ m na-azụ for life echigo m ọzọ since 2007 so anyị wụ ụmụ Unubi wee zukọrọta n'ụbọchị taa wuru bịa so ka anyị gbaa osiarị na ụmụnne anyị chiri ọzọ ọfụọ na-azụ ahịa ọzọ taa so ya wee wuru ihe dị ebube and ihe obi aṅụrị nyere anyị nwawo ụmụ Unubi. So taa wụ ụbọchị pụrụ iche n'obodo a even obodo gbara okirikiri obodo gbara anyị okirikiri awa neighboring taa mana o nwere ihe anyị na-eme n'Unubi taa, you understand. So ana m ekele Chineke n'ụbọchị taa onye megodo anyị nche niile wee zukọta onwe onye akọrọ ọ nọtawara ọsọ ntị mee ihe dụta ha dọrọ. So ana m ekele Chukwu nọmba 1 wee na-asị na ndị niile bịara ahịa ọzọ a taa ọ bụrụ na ha naba ụkwụ ha ji wee nọta ka ha eji na ya aka mma ụtọ aka nsi wee kpee ka o si so mmụọ chifu meji nke onye na-ekpe wee na-asị na mmemme anyị eme n'ụbọchị taa ya agaziri anyị o ya wirie ụdị successful onwe na onye nụ mmadụ na ibe ya aka ọnụ onwe onye ya merụ ahụ onwe onye ya asụ na ejikwere so ọnya ka m ji wee so ka m kwuo okwu because awụzi m obere nze n'Unubi a and afọ m ama mfu so that's why you also come nnọchite anya obi ọzọ na-represent obi ọzọ anyị ka a na-akpọ Uhuama 2 village by special grace of God ọmụ awa onye isi ha taa kpọrọ ha wee pụta abịa. Afunwa Obogi na-agbago na altar ọ na-agbago na altar ọgọdị gwagede ya ntị nze Agudosi Afunwa Elota papa aba ke ya waya nze onye na-egbu onye nze Ikejiakụ nze Ikejiakụ Ogbuehi nze Ikejiakụ Ogbuehi Idemaka Akụ Ogbuehi Unubi kwelu afọ ọzọ nke izizi bụ nze Ụmụnnabike nke abụọ Umugwu nwanne tubelu nke atọ nze Umagukwu Umagudosi nke anọ nze Obi Wetakụ
Nze Obi Wetako. Ozazone. Nze Ikejiako. Nze Ikejiako. Nze Ikejiako. Ozazone. Iya na akpọ ewu Nze Umaruku Umagodosi. Thank you. Aging 20,000. Nze kwuo n'ọfọ na-agbago. Altar. Onye na-abịa. Maazị Okono. Nze Ikejiako. Nze Ikejiako. Nze Ikejiako. Inyom Akakụ. Afọ ọzọ m nke mbụ bụ ume ụmụnna bụ ike m. Nze ụmụnna bụ ike m. Afọ ọzọ m nke mbụ bụ ume ọnọdụobi. Afọ ọzọ m nke ịtọ bụ ume nze kwesịrị. Afọ ọzọ m nke ịnọ bụ umoke ahụ umeọgụ ji ọzọ. Umoke ahụ umeọgụ ji ọzọ. Ozazone. Nze Ikejiako. Obi ọzọ gbọgbọ. Nze Ikejiako. Nze Dịkọha. Afọ ọzọ ka a na-akpọ ewu Nze ụmụnna bụ ike m. Nze ụmụnna bụ ike m. Ndị na-aga ugbu a bụ Nze Dịkọra. Obi ọzọ gbọgbọ. O jiri 5,000 lọchị dị alụmana. Ọ bụ na ọ lituo Olube Uhuama. Nze Amaluchi. Mmaji Ugonna Ichicha gasịa Orube Ọnọdụbi Umenwa Obi ọzọ agba ogwugwu. Anyị na-arịgote. Ụtọ n'ilu gasịa Orube ọnọdụ ugo Uchenna Umeibe. Bike igwe na-apụ. Igwe. Aha ọzọ izizi mbụ Ume Agụbanze agụnye m. Nke ịbụọ bụ Ume Omemgbe Ojike. Nke ịtọ Ume Aṅụsị Ọnwụ. Nke ịnọ bụ Ume Nze Amaka. Nze Ikejiako. Ogbuehi. Ikejiako. Ogbuehi. Nye m aka akụ. Afọ ọ chọrọ ka a na-akpụ ya n'Unubi bụ Nze Agụbanze agụnye ya. Nze Agụbanze. Nze Ikejiako. Nze Ikejiako. Nze Ikejiako. Inye m aka akụ. Afọ ọzọ m nke mbụ bụ Umenze ọnọdụ ugo adị egbe mma. Nke abụọ bụ Umenze Ifechukwu dere odego ya. Nke atọ bụ Umenze Akụenwebe. Nke anọ bụ Umezinne. Nze Ikejiako. Inye m aka akọ. Afọ ọzọ ọ chọrọ ka a na-akpọ Unubi bụ Nze ọnọdụ ugo adịghị egbe mma. Nze Ikejiako.